Mmanụ ndị Igbo m nke onye na-erinye azero ekene rum na ekene m n'afọ kene unu na nkwọ kene unu n'orie kene unu na eke wee na-asị ya dịrị onye ọbụla mma n'ụbọchị taa na mgbede ọma anyị ga-akọ akụkọ ihe mere mbe ahụ ya ji gbawacha agbawa. Anyị maara anụ a na-akpọ mbe, ọ na-aghọ aghụghọ nke ukwuu, o jikwa nwayọ aga, ọ na-arị mana tata anyị ga-akpa ihe merụ mbe azụ ya si gbawasịa agbawa. Akụkọ nke a mekwara emi tọkwa ụtọ wee na-asị gị ngwa buru oche tukwuru na nọdosie efe ọfụma fụchaa ntị gị ka anyị nwee ike kọrọ gị ihe maazụ mbe ji wee gbawacha agbawa. Biko ọ bụrụ na ịpịnyebere ọra anyị aka ngwakwanụ pịnyere anyị aka ihe ndị oyibo na-akpọ subscribe, kesakwa ozi a, gwa anyị echiche gị n'ihe gbasatara akụkọ niile nke anyị na-akọ. Ọ ga-adịkwa anyị obi mma ma ọ bụkwa na ị na-etinyere anyị ọnụ akọwapụta ihe ị chere na anyị nwere ike ime n'ebe akụkọ anyị na-akọrọ gị dị. Osukwanụ ihe mere azụ mbe ji gbawacha agbawa. N'obodo ụmụ anụmanụ, mbe a maara ya ka onye dị ezigbo aghụghọ. Mbe ada agasịkwa ike, o sighịkwa ike, mana mbe dị aghụghọ. O ruru otu ụbọchị Chineke wee sị ụmụ anụmanụ niile ha pịa oriri n'eluigwe, mana ha gụchụchụsịa afọ onwe afa ha marụ ka fara ha kpakọ onwe fa ọnụ wee bebe ya bụ oriri n'eluigwe. Unu na-ajụ ka ha ga-esi je? Enwere m agwọ ma nnụnụ ma akpị ma agụ ma ịnyịnya, ha ncha ha niile ewesa ha bịa oriri n'eluigwe. Wee kwadocha ka anọ mgbakọ ụmụ anụmanụ wee na-asị ka eke ga-esi ga. Mbe wepụtara ofu ndụmọdụ sị ha ebe ọ bụ na Chineke nechara anyị anya si anyị bịa ka anyị na-abịara iko nkọ kpakọrịtakwa, ọ ga-akakwa mma ka anyị nwa afa hapụke n'afa nke ọ bara anyị nwerekwa obere ga anyị ya na-akpọ afọ otuto wee bịa. Ha chere echiche ihe mbe kwuru wee sị ya na ọ dị mma onye ọbụla na-aza afa. Eru ebe mbe nọ asị mbe kekwa n'afọ ị ga-aza. Mbe si na afọ ya bụkwa unu niile. Adapụkwa n'amụ si mbe nke bụkwa unu niile. Ọ sị na afọ a bụ nnọọ afọ ọ chọrọ ịza na afọ ya bụ nnọọ unu niile, na erue n'eluigwe ekwe unu niile unu marụrọ mbe ka a na-ekwu maka ya. Ewee bido ya bụ njem, ọ dịgoro n'azụ egbe wee buru mbe wee gaba ya bụ njem n'eluigwe fegide feruo. Mana ga-akọzi na akụkọ nke tọrọ amụ ebe mbe nọ. Mbe nwaanyị ga mbe onye aghụghọ. Erukwa ka a na-eri ihe ebute nri ha na Chineke wee kpakọtacha nkata wee bute nri asị unu niile nwe nri a. Mbe sị unu anụgo n'ihe ekwuru na afịa bụ unu niile na ihe kwuru n'ọsọsọ nyanwa bụ mbe nwe ya bụ nri na unu ga-echeru nke unu mgbe a kpọrọ afọ unu na-eri. Nne mbe bukọrọ niile na pịa rikpọọ ya. Anọ ebute mmanya sị unu niile nwe mmanya. Mbe bukọrọ nwesị ya na afụgo na afịa bụ unu niile ma ebutegonu mmanya. Mbe bukọrọ mmanya mviam. Ụmụ anụmanụ niile wee kwụrụ ọnụ agụụ, onwekwa ifefa riri nke o ji enwe ifefa ga-anwụ. Chineke wee sị ha amarọ m ka onsi wee kpa wee bịa, mana m ebunyego n'unu niile mmanya bunye unu niile. Mbe sị ya na ihe ikwuru bụ ihe mere eme. Sị ụmụ anụmanụ ọkwa ihe kwuru bụ ihe ha na-eme na afanya bụ mbe bụ unu niile. Iwe wee wuo ụmụ anụmanụ ewee nawa ka erikọchagoro. Agụ pịakọ nkue usoro ofu anụmanụ na atụrụ pịakọ onwe usoro ofu anụmanụ na-efe efe na
oru ebe mbe nọ egbe wee si ya mbe ebe a bụ n'afọ gị bụ unu niile ị ga-achọ onye gị na ya ga-ayị wee naba maka ka ị na-eri ka ị na-anwụ na ichetọrọ ya na ịma nsogbu ya wee na egbe wee nawa mbe wee yọọ ya biko wee si egbe ụmụ ofu ihe ị ga-emere m ma ị narụ ọsịa gị na ọsịa ziere m nwunye m ozi ya tụsasara m akwa ihe niile ahụ ya na-ama mmerụ ahụ tụsacha mịa nara na mbe ga-esi n'elu wee fetuo ha si ya na nke ahụ abụrụ okwu ọ bụ na ihe ịchọ ka emerụ gị na ha ga-emerụ gị ka ụmụ anụmanụ narụ wee pụta n'ụzọ wee kpọọ onwe ha okwu wee sị mbe bụ onye aghụghọ ọ chọrọ isi n'elu igwe wee taa na ihe meghe bụ na anyị ga-agwa nwunye na osisi awụ sachara ife gbakasịrị agbaka n'ụzọ ha ekwerịta n'ọhịa ha ga-eme mgbe ha jeruru bie ha wee kpọọ nwunye wee sị ya di gị mbe enwee na nku ma ọ sị na ọ na-efenata biko na ọ sị gị na ịmara ihe niile ma okwute ihe niile ma mma gị wụsachara ya n'ala na ọnwa ihe ọ chọọ ka o mee nwunye wee kwu ya ndị ụmụ anụmanụ ndị ọzọ wee gbakọọ wee na-echenụ mgbe mbe ga-ada mbe wee nọrọ n'elu n'anya n'ala fụnụ ka nwunye ya na-awụkọsịrị ya ihe dị iche iche ọ ga-eji wee fetu obi wee tọọ ya tọkasịa ya ma o rijugo afọ ma ọ dị emegharị nwa ahụ mbe wee si n'elu darụ gbagbam n'elu ma mma ma okwute arụ mbe wee gbawa azụ ya niile gbarikọcha nwunye wee chọta ihe wee nyachibi azụ nke atọ gbuo numo ya mere ebe ọbụla ifuru mbe azụ ya niile gbawachara agbawa ọ ihe merie ka o si n'elu igwe wee fetuo n'oriri Chineke kpọrọ ụmụ anụmanụ nne gị ochie akọkwara gị akụkọ ifo nka ọ bụ na ihe a tọrọ gị ụtọ biko kesaziara ya aha m bụ Nwaada Ebiasokwa wee na-asị unu ngọkwana ka emesie